ga na-aga n'iru n'ofe nro anyị n'ụtụtụ a site ile anya n'akwụkwọ liturgy chọọchị nke Nigeria, the White Book. Biko lee anya na page 4. M ga-agọzi Jehova na mgbe niile, mmadụ niile mgbe niile soonu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Biko lee anya na page 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ihe niile, gị onye obi niile rere oge n'iru gị, onye mara ọchịchọ niile, onye na-adịghị ezi ihe ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'ịkụ n'ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie ha nsọ nke ofe kwesịrị site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke n'elu, udo dịkwa ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ na nke pụrụ ime ihe niile. Anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị ihe ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke Nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-emebu mmehie nke ụwa. Meere anyị ebere, n'ihi na naanị gị bụ otu onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ, otuto nke Chineke bụ Nna. Amen. Biko lee anya na page 8. Nchikota nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Chineke hụrụ ụwa n'anya rie nne, na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst, ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe, ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị n'okwukwe kwupụta mmehie anyị niile. Ka anyị zubesi ike idebe ihe nke Chineke nyere n'iwu. Ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were n'nwayọọ gba ikpere n'ala wee kwupụta Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke pụrụ ihe niile, nna anyị nke eluigwe, anyị na-emehie megide gị na mmadụ ibe anyị n'ihe echiche na okwu omume, site na nlereanya anyị na ike nke aka anyị, site na ndị anyị kachapụrụ anya mee, anyị ejezighị ije kwụsịrị ekwụsị dịka na ọchịchọ nke Kraịst. Anyị kpọkwa aha nke Kraịst, ma anyị esighị ihe ọjọọ wezụga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị nwere obi anyị na-echegharịa na mmehie niile anyị, ihe ọbara dị Jizọs Kraịst, onye mbụ ihe anyị, gbara anyị niile nchegharị aka, kwekwa ka anyị na-efe ofufe n'ime ndụ ọhụrụ, otuto dịrị aka gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere gbaghara unu, adọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike, gbakwa unu ume n'ezi ọlụ niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu.
ka ekpere Chineke. Kolekt nke dịrị ụbọchị nke taa, Sọnde nke atọ ka Epifani gara. Chineke nke pụrụ ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye na-achị ihe niile, ma nke dị n'eluigwe ma nke dị n'ụwa, were ebere nụrụ arịrịọ ndị nke gị, nyekwa anyị udo gị ụbọchị niile nke ndụ anyị, site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Biko ka nri ihe mmụta nke mbụ. Ihe mmụta anyị nke mbụ ga-esi n'akwụkwọ Nehemiah isi nke 8 malite n'amaokwu nke mbụ ruo na nke 3, ma malite n'amaokwu nke 5 ruo na nke 6, malitekwa n'amaokwu nke 8 ruo na nke 10. Nehemiah chapter 8, beginning to read from verse 1 to 3 and from verse 5 to 6 and from verse 8 to 10. Ndị ahụ niile wechịkọta onwe ha dịka otu onye ruo ama nke dị n'iru ọnụ ụzọ ama mmiri. Ha wee sị Ezra, bụ ode akwụkwọ, ka o weta akwụkwọ iwu Moses nke Jehova nyere Izrel n'iwu. Ezra bụ onye nchụaja wee weta iwu ahụ n'iru mkpọkọta Izrel, ma ndị ikom ma ndị inyom, ma onye ọbụla nke na-aghọta ịnụ ihe. N'ụbọchị mbụ nke ọnwa nke 7, o wee gụọ n'ime ya n'iru ama nke ndị n'iru ọnụ ụzọ ama mmiri, site ọgụ ụtụtụ ruo etiti ehihie, n'iru ndị ikom na ndị inyom na ndị na-aghọta ihe. Ndị ahụ niile wee ṅaa ntị akwụkwọ iwu ahụ. Lee anya na verse 5. Ezra wee saghee akwụkwọ n'anya ndị ahụ niile, n'ihi na ọ nọ n'elu n'ebe ndị ahụ niile nọ. Ma mgbe ọ sagharị ya, ndị ahụ niile guzoro. Ezra wee gọzie Jehova bụ Chineke ukwu. Ndị ahụ niile wee zaa sị, Amen, Amen, n'ichili aka ha elu. Ha wee rube isi ha, kpọọ isi ala nye Jehova, gbue iru ha n'ala. Lee anya na verse 8. Ha wee gụọ n'akwụkwọ ahụ bụ n'iwu nke Chineke, gụpụta ya nke ọma. Ha wee mee ka amata isi ya. Ha wee ghọta ọgụgụ ya. Nehemiah nke ya onwe ya bụ Taishata na Ezra onye nchụaja bụ ode akwụkwọ na ndị Livai bụ ndị na-ezi ndị ahụ ihe, wee sị ndị ahụ niile, taa ihe nsọ nke dịrị Jehova bụ Chineke unu ka ọ bụ. Unu erula uju, akwakwala akwa, n'ihi na ndị ahụ niile na-akwa akwa mgbe ha nụrụ okwu niile nke iwu ahụ. O wee sị ha, jere n'onwe unu, rie ihe gbara abụba, ṅụọ ihe ọṅụṅụ dị ụtọ, were oke zigara ndị ọ na-adịghị ihe edoziworo ha, na nsọ ka ụbọchị taa dịrị Onyenwe anyị. Ihe ewutela unu, n'ihi na ọṅụ Jehova bụ ike unu. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, Psalm 19, a ga-agụ ya agụ. Psalm 19 verses 1 to 14. Biko ka anyị guzo ọtọ maka abụ ọma nke dịrị ụbọchị taa.
Abọma nke dịrị ụbọchị ofere ụbọchị taa, abọma 19. Eluigwe na-akọ nsọpụrụ Chineke. Ọ bụkwa ọlụ aka ya ka mbara eluigwe na-egosi. Otu ụbọchị na-agwawara ụbọchị ibe ya okwu n'ụba. Otu abalị na-ekwupụtakwara abalị ibe ya ihe ọmụma. Okwu ọnụ adịghị, ọ dịghịkwa okwu dị, anụghị olu ha. N'ụwa niile ka eriri ọtụtụ ha pụworo jezue. Na nsọtụ elu ụwa dum mmadụ bi ka okwu ha pụwokwara jezue. O doworo anyanwụ ụlọ ikwu n'ime ha. Anyanwụ ahụ dịkwa ka nwoke na-alụ nwunye ọhụụ nke na-esi n'ụlọ ndina ya pụta. Obi na-atọ ya ụtọ dịka nwoke dị ike ịgbaso ụzọ ya. Site n'otu nsọtụ eluigwe ka mpụta ya dị. Ịgba gburugburu ya dịrịkwara nsọtụ ya niile. Ọ dịghịkwa ihe ezonarịworo okpomọkụ ya. Iwu Jehova zuru oke, na-eweghachi mkpụrụ obi. Ihe àmà Jehova kwesịrị ntụkwasị obi, na-eme ka onye na-enweghị uche mara ihe. Ụkpụrụ niile nke Jehova tọrọ ziri ezi, na-eme ka obi ṅụrịa ọṅụ. Ihe Jehova nyere n'iwu na-enwu enwu, na-enye anya ìhè. Egwu Jehova dị ọcha, na-eguzo ruo mgbe ebighị ebi. Ikpe niile nke Jehova bụ eziokwu, ha niile ziri ezi n'otu. Ihe a na-achọsi ike ka ha bụ karị ọlaedo, karị ọtụtụ ọlaedo anụchara anụcha. Ha dịkwa ụtọ karị mmanụ aṅụ, bụ nke si n'ọgbụgbọ mmanụ aṅụ na-atasị. Ọzọ, eji ha dọọ oru gị aka na ntị, n'idebe ha ka ọkpụkpụ ọlụ riri nne na-apụta. Mmehie mehiewuru na-amaghị ama, onye ga-aghọta ha? Gụọ m n'onye ikpe ihe nzuzo niile na-amaghị. Gbochikwa oru gị na mmehie nganga. Ekwela ka ha na-achị m. Mgbe ahụ ka m ga-ezu oke. A ga-agụkwa m n'onye ikpe njehie riri nne na-amaghị. Ka okwu niile nke ọnụ m na ntụgharị nke obi m bụrụ ihe na-atọ ụtọ n'iru gị Jehova, bụ oke nkume m, onye mgbapụta m. Otuto dịrị Biko ka anyị nọdụ ala ka nụrụ ihe mmụta nke abụọ, second reading. Our second lesson will be taken from Paul's letter to the Corinthians, chapter 12, beginning at verse 12 through 31. 1 Corinthians, chapter 12, beginning at verse 12, ending at verse 31. Just as the body is one and has many members, and all the members of the body, though many, are one body, so it is with Christ. For in the one Spirit we were all baptized into one body, Jews or Greeks, slaves or free, and we were all made to drink of one Spirit. Indeed, the body does not consist of one member, but many. If the foot would say, because I am not a hand, I do not belong to the body, that would not make it any less a part of the body. And if the ear would say, because I am not an eye, I do not belong to the body, that would not make it any less a part of the body. If the whole body were an eye, where would the hearing be? If the whole body were hearing, where would the sense of smell be?
But as it is, God arranged the members in the body, each one of them, as he chose. If all were a single member, where would the body be? As it is. There are many members, yet one body. The eye cannot say to the hand, I have no need of you, nor again the head to the feet, I have no need of you. On the contrary, the members of the body that seem to be weaker are indispensable, and those members of the body that we think are less honorable, we clothe with greater honor, and our less respectable members are treated with greater respect. Whereas our more respectable members do not need this. But God has so arranged the body, giving the greater honor to the inferior members, that there may be no dissension within the body, but the members may have the same care for one another. If one member suffers, all suffer together with it. If one member is honored, all rejoice together with it. Now you are the body of Christ, and individually members of it. And God has appointed in the church first apostles, second prophets, third teachers, then deeds of power, then gifts of healing, forms of assistance, forms of leadership, various kinds of tongues. All are apostles. All are prophets. Are all teachers? Do all work miracles? Do all possess gifts of healing? Do all speak tongues? Do all interpret? But strive for this greater gift, the word of the Lord. Ugbu anyị ga-akwado nwa anyị maka ịgụ ozi ọma na ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 338, hymn number 338, on page 274 at the back of the edere oziọma n'isi nke anọ. Oziọma dịka Luk onye dị nsọ dere ya. The Gospel according to St. Luke, chapter 4, beginning to read at verse 14.
Jizọs wee laghachi na Galili n'ike mmụọ nsọ. Ude ya wee pụọ jesaa n'ala dum dị gburugburu. Ya onwe ya wee na-ezi ihe n'ụlọ nzukọ niile ha. Mmadụ niile na-enyekwa ya otuto. O wee bịa ruo Nazaret ebe a zụpụtara ya. O wee baa n'ụlọ nzukọ ha n'ụbọchị izu ike dị ka ọ na-eme mgbe niile. O wee bilie ịgụ akwụkwọ. O wee nye ya akwụkwọ Aịzaya onye amụma n'aka. O wee meghee akwụkwọ ahụ, chọta ebe e dewere sị, Mmụọ nsọ nke Onyenwe anyị dị n'arụ m, n'ihi na o tere mmanụ izi ndị ogbenye ozi ọma. O ziteworo m ịkpọsa ọrịra nye ndị a dọtara n'agha, na ikwusa ịhụ ụzọ nye ndị ìsì, izipụ ndị etinyeworo ahụ ka ha laa, ikwusa ọra, ikwusa arọ mgbe Onyenwe anyị na-anara mmadụ nke ọma. Wee kpuchie akwụkwọ ahụ, were ya nyeghachi onye na-ejere ha ozi, wee nọdụ ala. Ndị niile nọ n'ụlọ nzukọ ahụ wee na-elegide ya anya, wee malite ịsị ha, taa ka emezuworo ihe edeworo n'akwụkwọ nsọ na ntị unu. Nke a bụ ozi ọma nke Kraịst. Jizọs nye amara ka ịhụ ya n'ụwa, bụ iru gị n'igwe, ka ekpere Chineke. Otuto na nsọpụrụ, mbuli elu na nkwanye ùgwù bụrụ nke gị, onye nwe anyị kwesịrị ntụkwasị obi. Nye anyị ike ikwupụta okwu gị dịka o si masị gị. Nyekwa anyị niile ntị ịnụrụ na obi ịghọta na idebe, ka anyị wee na-ebi ndụ anyị dịka okwu esi dị, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. You may be seated. Thank you very much. Welcome to All Saints Igbo Anglican Church. We are grateful that you could come. Much of our lectionary today, oh, by the way, before I start, if the child that sits close to you begins to be a little restless, please take him or her to the hall. You can hear us from there. And when the child quietens down, please bring them back. We love children here. Their Sunday school hasn't started yet, but they must not stop the adults from hearing what is going on. So please, if they get restless and uneasy, take them out, bring them back when they quieten down. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah.
Thank you. Much of our reading today points us to pay attention to the centrality and role of the Word of God among the people of God. The centrality and role of the Word of God among the people of God. As the body without the Spirit and faith without works is dead, so also the people of God without the Word of God are powerless, without guidance, without direction. They are clueless about the will of God without the Word of God. So just as the body is dead without the Spirit, just as faith without works is dead, the body of Christ without the Word of God is powerless and yes, even dead. So it's possible, it's important then for us to look at this, the need for the Word of God among the people of God. And in every epoch of the history of the people of God, that centrality of the Word of God and the purpose of the Word of God among the people of God has been emphasized. And the child of God must join in that prayer of the Anglicans that says, "Oh God, help us to be able to read, study, mark, learn, and inwardly digest your word. Help us, oh God, to read, to study, to mark, to learn, and to inwardly digest your word. For by the word of God, which we hide in our hearts, by the word of God to which we pay attention, we keep our ways pure and prevent ourselves from sinning against our God." Psalm 119, verses 9 and 11. "Thy word have I hidden in my heart, that I may not sin against you." How can a young man keep his way pure? By ordering it according to your word. The Word of God is key to the survival of our Christian faith. Without the Word of God, we are nothing. In fact, I heard a preacher say this morning, you cannot believe God on a closed Bible. You cannot say, "I am a Christian," with your Bible closed. The Word of God cannot be closed while you are claiming to be a Christian. It must be open, it must be read, it must be studied, it must be learned, it must be marked, it must be inwardly digested for it to make sense, for it to help you live the kind of life God expects from his people. We cannot believe God on a closed Bible. So we need the Word of God. We need the Word of God in all its forms. And I talk about the forms of the Word of God because we have the living Word that lives amongst us. The Bible tells us in John chapter 1 that the Word became flesh and dwelt among us. And what's his name? Jesus. You cannot live the Christian life, the life that pleases God, without Jesus, the Word made flesh, that lived, who was yesterday, today, and he is forever. No one can claim to be living according to the Word of God, according to the will of God, without the living Word. But there's also the written Word, which is the Bible. We cannot live for God unless we are studying the Bible and living by it, drawing close to it. Look at what Moses told Joshua as he was parting with him. Look at the book of Joshua, chapter 1. Please get it. Today is about the Word of God. Joshua
chapter, I believe it's Joshua, chapter 1. I want us to read verses 7 to 9. Joshua chapter 1, verses 7 to 9. Yes, if you find it, please read for me. Chuchechi or Joshua 1, 7 to 9. Only be strong and very courageous, that thou mayest observe to do according to all the law, which Moses my servant commanded thee. Turn not it to the right hand or to the left, that thou mayest prosper whithersoever thou goest. This book of the law shall not depart out of thy mouth. This book of the law shall not depart out of thy mouth, But thou must meditate upon it day and night, that thou mayest observe to do according that to thou all mayest that is observe to written do according. therein. For then thou shalt make thy way prosperous, and then thou shalt have good success. Thank you. This book of the law shall not depart out of thy mouth. Which book of the law? The Bible, the law that God has given to his people, must not depart out of thy mouth. That is the centrality of the word of God. Anytime you deviate from the word of God, anytime you turn away and you are looking at something else, looking at this brother or that brother, no, none of them is our standard. The word of God is the standard. The word of God is the standard. Would you take him out, please? Take him outside. So, we must revere and live with the word of God, the living word of God, the written word of God, and yet the spoken word of God. Those are the three forms of the word of God we have. There is no way we can stop speaking the word of God. By speaking the word of God, we educate people about what the Bible is all about what Christianity is all about how God loves them. It is by the spoken word that we spread the good news, as our Lord Jesus Christ was speaking it to the people of his day. Says, God has anointed me to preach the gospel, the good news, to the poor. Those are the ways we are going to revere the word of God. We get the living word, the spoken word, and the written word. We must pay attention to this. We need the word of God. And we have example in every generation of God's people. Look at, we have really talked about Joshua, but if you go to Nehemiah, where we read for this morning, you heard about how after the rebuilding of Jerusalem's walls, the people were gathered together. And Ezra, the priest, was invited to come and read the word of God, the law of the Lord to the people. To both men and women, to everyone who had a heart of understanding. And the people, the Bible says, listened attentively. The people listened attentively as Ezra read the word of God. And what was the impact of the word of God on the people who listened? Some of them began to cry. As if to say, oh, well, maybe I have not been living up to what I am hearing now. Or maybe, oh, I didn't even know that this existed. Some of them began to cry. It was the teachers and those who were teaching them that said, no, you don't weep. Today is a day of joy. The joy of the Lord will be your strength to enable you keep the word of God. The word of God is central
to the life of the people of God. Don't you ever underestimate the power of the Word of God. Deuteronomy chapter 6. That was the Word of God to the people. This book of the law we read in Joshua shall not depart out of your mouth. But in this Deuteronomy chapter 6, the people of God are instructed to read the word to the hearing of their children, to write it on their foreheads, to make sure it is before them all the time. Beloved, we need the word of God. We cannot do without it. Ezra read the word of God. The people understood it. They rejoiced, some of them. Others wept, either because they were convicted by the word of God or because they understood it for the first time what the Bible was saying. They understood their obligation under the covenant in which they had entered with God. They rejoiced that they now had a blueprint. They knew what it was to serve God, how we are going to organize our lives. This is it. They were encouraged to rejoice, to make the word of the Lord their strength, the joy of the Lord their strength. When we go over to the New Testament, we hear Paul writing to Timothy in 2 Timothy chapter 3, verse 16, the importance of the word of God among the people of God. I'd like us to read that verse 16, please. If you find it first, come and read. Read it gingerly. 2 Timothy chapter 3, verse 16. Chuck, what's going on today? Come on. I don't want us to keep spending so much time getting ready to read. All scripture is given by inspiration of God and is profitable for doctrine, for reproof, for correction, for instruction in righteousness, that the man of God may be perfect, truly furnished unto all good works. All scripture, Paul writes, is inspired by the Spirit of God, and it is profitable. The word of God is profitable for all those things. 4 things he mentioned there. 1, reproof. 2, correction. For training in righteousness, that the man or woman of God may be complete, lacking in nothing. God has put in his word everything you and I need to live a life worthy of our faith. And it's all there. When we are wrong, the word of God corrects us. When we need training, the word of God trains us in righteousness. When we need to be rebuked, the word of God rebukes us and sets us back on line as to how we must live our lives to the glory of God. Amen. Amen. The centrality of the word of God. Then when we come to this psalm that was read to us, I'm touching all this for you to know that most of our readings today have to do with how important the word of God is among the people of God. Because take it away, it's like you build a car and you have no manual to direct the one who drives it as to how to drive it. This is the manual for Christian living. Leave it at home, leave it away without reading it, and you are not following Christ. You're not a child of God. You don't know what Christianity is all about. That's what we are saying, that the word of God
in all its forms, whether it is the word of God that became flesh, Jesus, or the spoken word or the written word, the word of God is central to our faith. We must read, study, mark, that is, use your pen as you're reading the Bible, marking what you understand, and we inwardly digest it so that it becomes profitable to us. Then let us see why this word of God is important in Psalms chapter 19. In Psalms chapter 19, I'm going to begin to look at it from verse 7. Please, if you have the psalm in your presence, look at verse 7. It says the word of God is perfect, converting the soul. The word of God is sure, making wise the simple. The statutes of God are the statutes of God. Remember, in that place, different words are used for the word of God, the law of God, the statutes of God, the word of God. It calls it so many names. The commandments of God, the judgments of God. It says they are right, rejoicing the heart. They are pure, enlightening the soul, the eyes. They are true and righteous altogether. Look at it. That's the word of God. It says this word of God is to be desired more than gold, even fine gold from the honeycomb, and honey from the honeycomb. By these words of God, verse 11, your servant, the servant of God, is what? Warned. Verse 11. By the word of God, the servant of God is warned. By the word of God, the servant of God is warned to desist from evil. Is warned to avoid the destruction that comes from offending God. The servant of God is warned to turn away from all that leads to evil. The servant of God is warned to choose life, warned to flee the wrath of God that is coming upon the sons of disobedience. The servant of God is warned to choose life over death, to choose good over evil, to choose power over weakness, holiness and righteousness over unholiness and unrighteousness. By the word of God, the servant of God is warned. Furthermore, after his wilderness temptations, as we read in chapter 4 of the Gospel according to St. Luke, Jesus started his Galilean ministry. He came to Galilee and then went first to Nazareth where he was raised. And when he got to Nazareth, he went to the synagogue, and there's one little phrase there that I love very much, as his custom was. Jesus went to the synagogue on the Sabbath day as his custom was. Can all of us repeat, as his custom was? Jesus went to the synagogue as his custom was. Say it. Jesus went to the synagogue as his custom was. It was his usual practice to go to the synagogue on Sabbath day. In other words, it was his usual practice to go to church on a Sunday. What is your own practice? Your own usual practice. Church. There are some of us, church with Samut. They go newspaper. This is the only day I have to rest. About a day of rest. Therefore, you go to bed. Oh, Allah, a day of rest. But Jesus' own custom was to appear before God and among the people of God, worshiping the Lord, hearing his word, as his custom was. And when they saw him, maybe he'd been away for a while,
They were happy to see him that day. So they invited him to come and read the word of God to them. And Jesus took the word of God according to written by Isaiah. And the place he chose was about himself, written more than 400 years before, to say, God has anointed me to preach the good news to the poor, to speak sight to those who are blind, to proclaim release to those who are captives, and on and on. And he said to them at the end, today the word of God has been fulfilled in your ears. Beautiful. But there's one small thing about that reading of the word of God today, that day. As Jesus finished reading the word of God, he sat down. They were all looking at him, and then he began to speak to them. There is something that the word of God will do to people. Two things. It is either you are for the word of God or you are against the word of God. You cannot sit on the fence and say, Obasaham. Can't do that. You must take sides. Either you reject the word of God or you accept it and receive it. When some of the people in the synagogue that they heard about the word, how Jesus explained the word of God, they said, wow, is it not the son of Joseph that we know very well? They were excited. Some of them were amazed at the wisdom he exuded, at the gentility and the grace with which he shared the word of God. But you know what? There was also some in that church that day, in that synagogue that day, who were outraged. The Pharisees and the Sadducees were angry. If you read that place to the end, you will hear that some of them wanted to throw stones at Jesus. Who do you think you are? But when they wanted to stone him, Jesus, the Bible says, just walked through them and went his way. Because why? A prophet is not accepted among his own people. That's what we suffered in this church several years ago. Our own prophet is not prophet among us. But thank God there are people who had the word of God and decided to stay. Because the word of God must do its work. Divide the place. And Chineke were azza. Hallelujah. Count yourself blessed that you are one of those who had the word of God and wanted to stay and listen to it and live by it. The word of God is something you cannot avoid. There are some people who hear it and their ears don't want to hear it. I preached one day many, many years ago. One big man who just joined the church. Every day, every Sunday, he will come and sit in front with his big agbada. And on this particular day, the mighty power of God came down on that church. And God was exposing so many things that was happening among the people. And the man took offense. Who does this boy think you? I was very young then. And hammering like crazy. The man was offended. He thought I had gone researching his life. So you think that a son will go? Who do you think you are? When he came to me fuming that I had gone searching about him and talking about him. I looked at him, I said, who are you, sir? I don't even know. Are you a member of my church? Said, okay, I'll deal with you. Said, okay. I'm going to Wankiti right away. Wankiti was our bishop there. I'm going to tell him to transfer you from this place. He was fuming. I said, maybe you go at TMT. Yeah, see at TM Nasa an hour. If you are in a diocese, you will know the importance of what I told him. Asa an hour is the worst place any priest can be sent. I said, tell your bishop to send me to Asa an hour, and in 6 months come and see what God will do there.
Because the word of God is powerful. The Bible says it is sharper than any two-edged sword. Hallelujah. And the man went home fuming, very angry. If he had a knife, maybe, if he had the authority, maybe he would have maybe slain me on that day. It didn't matter. The next Sunday, the next Sunday, the place became uncomfortable for the occultists, became uncomfortable for those who were going to consult oracles before they came to church. Chirobena. Onye ngwa kwuru ke. Ị gala kende mmụọ gachiri. Gabịa na chọọchị gachiri. Gabịa say na night. If you don't repent, you will die. They were angry. And the place was shaking. But thank God Almighty, who honors His word. Several weeks later, you know, if you're a priest, you have a different schedule than others. I had come early into church that day to prepare the place for service. Very early, I had a quiet time, meditating on the word of God and praying for the people. This was a church that I helped found. Big church. Now, if you go to Ikenegbu, where you'll see St. Peter's. So almost, the building there is almost a pro-cathedral. So, all of a sudden, I had a car driving. The man had several Mercedes cars in my Mercedes, the ultimate in those days. This car drove in. I heard the sound. I didn't see the car. So all of a sudden, I heard quiet steps coming. These quiet steps were coming towards the pastor's office. Now, somebody appeared at the door. I looked up and it was this man. That raging fire, that fuming human being was now like water, cold water. Ukochukwu, good morning. Sir. Mwasa. The man was twice or three times my age at the time. No. Yes, no. Because near there are no, I apologize. Uchiashi Bagwa the other Sunday. Say, yes, it's okay. Yaun moku chineka convicted like to God be the glory. Do as the word of God instructs you to do. Yes, yeah, is yoku. Niya nola. Niya maalam diche. Na si anai ku. Yaun mo maro galo wa. Amag mo nyo. Beto oku chineke ganaganyo. Jesus must increase, but I and every other human being must decrease. That's how it's your way. The man I'm up hakalima about the ocha. Vufuda, a bundle of cash, crisp, bank, ushila bank, me pebelia at all. Okachukwu biko werega na sa kasoko ge na ekwu ya na agani ho. Say, thank you very much. Abia Church, get n'ime offering plate. The church ginye megom jasa kasokom. Yes, no. I jikagi in a church. I see anyem ka 5,000. I remember when 5,000 naira was a lot of money. It was a time my salary was 400 naira. Somebody had given 5,000 crisp. Straight from the bank. I refused. The man insisted. You must take this. He said, the other time, Naramega. And that was the only condition I took the money from him. To show him that I had nothing against him. I didn't know him. Wasn't talking about him. I was preaching the word of God. Instead of repenting, Okwu Chineke bavoge. Repent. That's the only reaction you must show that you are a child of, that you really want to be a child of God. If the word of God shows you who you are, repent. Change the attitude.
instead of being offended at the instrument God is using to tell you something. May God help us to revere the Word of God, to read it, to study it, to learn it, to mark it when we are reading. Mark the ones that appeal to you, and then inwardly digest it so that it will be profitable to you for doctrine, for reproof, for encouragement, for righteousness' sake, so that you'll be equipped to become a soldier of the cross. Amen. Because of the centrality, the power, and the intended efforts of the Word of God, the intended effects of the Word of God, the unavoidable need we have of the Word of God, the need we have to study it, to read it, and to mark and learn and inwardly digest it. Let me end this sermon by telling every Christian here today that you need the Word of God. You need to study it. And in order to encourage you to study the Word of God and not to study it in isolation so that you don't make any mistakes, this church, All Saints Igbo Anglican Church, has a Bible study group. A Bible study and prayer group that meets every Friday evening at 7 p.m. Thankfully, now you don't have to come to church for that. At some point you will. But you can log in every Friday evening at 7 and study the Word of God with us. Learn the Word of God with us. Mark the Word of God with us. And then inwardly digest the Word of God with us. Can you do that? If you understand the importance of God's Word in your life, then I invite you to call in every Friday. We are starting on the first Friday of February. It is the 4th of February. Let's come and study the Word of God together. Learn it together. Understand it together, that we may improve our spiritual standing with God. Because you cannot be a Christian on a closed Bible. Let us pray. You cannot be, I cannot be a child of God, a Christian, filled with the Holy Spirit, obedient to the Word of God, obedient to God, on a closed Bible. That Bible must be open. Read your Bible. Pray every day. If you want to grow, read your Bible. Pray every day. Pray every day. Pray every day. Read your Bible. Pray every day if you want to grow. If you want to grow. If you want to grow. Read your Bible. Pray every day if you want to grow. The Word of God is a light in my path, a lamp to my feet. I hide the Word of God in my heart that I may not sin against God. This book of the law shall not depart out of your mouth. You shall meditate upon it day and night. Write it on your foreheads. Memorize it in your heart. Call it up. That was how Jesus overcame the devil. It is written, man shall not live by bread alone. It is written, thou shalt not tempt the Lord thy God. It is written, worship God and him alone. Serve. When you have the Word of God, you increase your potentials for overcoming the devil and all his temptations. Help us, Lord, to cherish your word. Like one of those prophets who says, I found your word and I ate it and it was sweet in my mouth. Let us go home and reorganize our priorities. I don't have time to read. No, you do. Because you have time to do some other foolish things.
that don't add anything valuable to your life. Find time and read the Word of God. Find time and study it. In it, there is life and light to enlighten you in the way. Create time during the day, in the morning, in the afternoon, in the evening, whenever it is convenient. Read something from the Word of God. And in so doing, nourish your spiritual life, just as you nourish your body with food. Help us, dear Lord, to love your Word as you have loved us, and giving us the living Christ, the Word of God, who became flesh, to be our Savior and Lord. Grant this our prayer through the same Jesus Christ our Lord. Amen. Okwu ya dị ebube, ọ na-agwọ ndị ọrịa. Hallelujah, oh. Biko anyị ga-akwado onwe anyị maka ime baptizim ugbu a site n'ịbụ abụ 106, hymn number 106. As we prepare to have the baptism, I would like all those involved to please come here. The godparents, the parents of the child to be baptized, please come close, and then the choir too will come close to me so you can support me. Abu. Abu 106 is on page 86 at the back. 106. The last verse. Where are the godparents? One person? Huh? Who is the second father or the second mother? Uchechi, Ada,
Come and stand here. Whether the godparents come or not, this has become your godchild. Biko lee anya, soro anyị lee anya na page 224 na akwụkwọ ekpere anyị. Stop. Hey, look at me. Stop. Stay with your daddy. Come on. Good boy. Page 224. Emewo nwa nke a baptizim ma ọ bụ na aka emeghị ya? Ndị m hụrụ n'anya n'ezie, ebe a tụrụ ime mmadụ niile mmụọ ha n'ime mmehie, ma onye nzọpụta anyị Kraịst na ọ bụrụ na amụghị mmadụ site na mmiri na mmụọ nsọ, ọ pụghị ịba n'alaeze Chineke. Ana m arịọ unu ka unu kpọkube Chineke Nna site na onye nwe anyị Jizọs Kraịst, ka o were ọtụtụ ebere ya nye nwa nke a ihe ahụ nke na-apụghị inwe site n'ọmụmụ, ka e wee mee ya baptizim na mmiri na mmụọ nsọ, wee nara ya n'ime nzukọ nsọ nke Kraịst, wee doo ya akụkụ arụ dị ndụ n'ime ya. Biko na-eweliwe. I need to get these children settled. They distract me a lot. Thank you. Yeah. Thank you, Mama, for taking them. God bless you. Ka anyị kpere Chineke. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, onye site na ebere ukwu gị wee zọpụta n'ezinụlọ ya n'ụgbọ ka ha wee ghara ịla n'iyi na mmiri. Gị onye dukwara ụmụ Izrel ndị nke gị wee gabiga osimiri uhie ka ihe ọbụla ghara ime ha. I were nke a gosi ihe yiri baptizim nsọ nke gị, onye site na baptizim nke Jizọs Kraịst ọkpara gị hụrụ n'anya ezie n'osimiri Jọdan wee doo mmiri nsọ dịka ihe omimi banyere nsacha mmehie. Anyị na-arịọ gị n'ihi ebere ukwu gị na-enweghị nsọtụ, ka ị were ebere lekwasị nwa nke a anya, sachaa ya, were mmụọ nsọ gị doo ya nsọ, ka ya onwe ya ebe a zọpụtaworo ya n'iwe gị, ka e wee nara ya n'ime ụgbọ nke bụ nzukọ Kraịst, ka o wee na-eguzosi ike n'okwukwe, na-aṅụrị ọṅụ na olileanya, gbagide mkpọrọgwụ n'ịhụnanya, wee si otu a gabiga ebili mmiri nke ụwa ahụhụ nke a, wee bịarue ala nke ndụ ebighị ebi n'ikpeazụ, soro gị bụrụ eze ruo ụwa ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị, onye na-adịghị anwụ anwụ, inye aka nke ndị niile ji mkpa, inye aka nke ndị niile bịakutere gị n'ihi inye aka, ndụ nke ndị kwere ekwe, mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ. Anyị akpọkube gị n'ihi nwa nke a, ka ya onwe ya ebe ọ bịara na baptizim nsọ nke gị, ka o wee nata mgbaghara mmehie ya site n'ịmụ ọzọ nke mmụọ, nara ya onye nwe anyị, otu i kwere n'ọnụ ọkpara gị ị hụrụ n'anya, sị, rịọnụ a ga-enyekwa unu, chọọnụ unu ga-achọtakwa, kụọ n'aka n'ọnụ ụzọ a ga-emeghekwara unu. Otu ahụ nye anyị bụ ndị na-arịọ ugbu a, ka anyị bụ ndị na-achọ chọta, meghee ụzọ nye anyị bụ ndị na-akụ, ka nwa nke a wee nwee ngọzi ebighị ebi nke nsacha gị nke eluigwe, ka o wee bịa n'alaeze ebighị ebi nke ikweworo site na Kraịst bụ onye nwe anyị. Nụrụnụ okwu nke oziọma edere site n'ọnụ St. Mark
isi nke 10 amaokwu nke 13 n'ebe ahụ na-asị, ha wee kutere ya ụmụntakịrị ka o wee bitụ ha aka wee gọzie ha. Ma ndị na-eso ụzọ ya bara ha mba. Mgbe Jizọs hụrụ nke a, iwe were ya nke ukwuu. O wee sị ha, kweenụ ka ụmụntakịrị bịakwute m, unu egbochila ha, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a. N'ezie n'ezie asị m unu, ọ bụrụ na onye ọbụla anaraghị alaeze Chineke dịka nwatakịrị, ọ gaghị aba n'ime ya ma ọlị. O wee kuru ha n'aka ya, bikwasị ha aka ya abụọ, wee gọzie ha nke ọma. Ndị m hụrụ n'anya, unu anụ n'ime ozi ọma nke a, otu onye nwe anyị Kraịst ka o si kwu ka ekutere ya ụmụntakịrị, ka o si taa ụta bụ ndị na-egbochi ha ịbịakwute ya, ka o si doo mmadụ niile ọdụ ka ha so emehie nke ụmụaka ndị a. Unu ahụ site n'omume ya na ihe o mere nke pụtara ihe, ka o si gosi obiọma ya n'ebe ha nọ, n'ihi na o kuru ha n'aka ya, o wee bikwasị ha aka ya abụọ, wee gọzie ha nke ọma. Ya mere, unu enwela obi abụọ, kama kwesie n'ike na ọ ga-anarakwa nwa nke a dị n'ebe a n'obi amara, na ọ ga-ewere aka nke ebere ya kuru ya nye n'arụ, na ọ ga-enye ya ngọzi nke ndụ ebighị ebi, na ọ ga-eme ya onye nketa ha alaeze ebighị ebi nke ya. N'ihi nke a, ebe anyị si otu a kwere ezie n'obiọma nke nna anyị nke eluigwe, n'ebe nwa nke a nọ, nke kwupụtara n'ọnụ ọkpara ya Jizọs Kraịst, ebe anyị na-enweghị obi abụọ ma ọlị, na o ji obi amara wee kwenye n'ọlụ ịhụnanya anyị nke a, na iweta nwa nke a bịa na baptizim nsọ nke ya, ka anyị were okwukwe na obi nsọpụrụ wee kelee ya ekele. Mmadụ niile bilie ọtọ ka anyị sị, Chineke nke pụrụ ihe niile, onye bi ndụ ebighị ebi, nna anyị nke eluigwe, anyị ekele gị ekele obi umeala, n'ihi na iwetara onwe gị wee kpọta anyị na ọmụmaka ọmụma gị n'okwukwe n'ebe ị nọ. Mee ka ọmụma nke a bụba, meekwa ka okwukwe nke a si ike n'ime anyị ebighị. Were mmụọ nsọ gị nye nwanyị a, ka e wee mụọ ya ọzọ, ka e wee dokwa ya onye nketa nzọpụta ebighị ebi, site na nwa anyị Jizọs Kraịst, onye dị ndụ na abụbụ eze, nyere gị na mmụọ nsọ, ugbu a na mgbe niile. Amen. ndị m hụrụ n'anya ezie, unu ewetawo nwa nke a n'ebe a ka eme ya baptizim. Unu ekpewe ekpere ka onye nwe anyị Jizọs Kraịst wedata onwe ya, ịnara ya na ịtọpụ ya na mmehie ya, na iwere mmụọ nsọ doo ya nsọ, na inye ya alaeze nke eluigwe na ndụ ebighị ebi. Unu anụwokwa na onye nwe anyị Jizọs Kraịst ekwewo nkwa n'ime ozi ọma ya inye ihe niile ndị a nke unu rịọworo n'ekpere, nke unu kpeworo n'ekpere, nke nkwa nke n'akụkụ nke ya ọ ghaghị idebe na imezu ha n'ezie. N'ihi nke a, mgbe Kraịst kwesịrị nkwa nke a, nwa nke a n'akụkụ nke ya aghaghịkwa ikwe n'ezie site n'ọnụ ụnụ bụ ndị mbe ya, wee ruo mgbe o tozuru iburu ha n'onwe ya, na ya ga-ajụ ekwensu ụlọ ndị ya niile, na ya ga-ekwe okwu nsọ nke Chineke mgbe niile, na ya ga-edebe iwu ya niile n'obi kwere ekwe. Ya mere, ajụọ m gị, n'aha nwa nke a, ị jụrụ ekwensu na ọlụ ya niile, mpako efu na otuto nke ụwa ya na ọchịchọ anya ukwu niile nke dị ya,
na agụụ nke mmehie dị n'anụ arụ ka ị ghara iso ha ka ha ghara idu gị. I kwere na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. I kwere na Jizọs Kraịst bụ ọkpara ọ mụrụ naanị ya, bụ onye nwe anyị, na a tụrụ ime ya site n'ike mmụọ nsọ, na nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary mụrụ ya, na ọ hụrụ ahụhụ n'ụbọchị Pontius Pilate, na akpọgidere ya n'obe, ọnwụa elie ya, na ọ rịdara n'ala mmụọ n'ụbọchị nke atọ o si n'ọnwụ ndị nwụrụ anwụ bilite ọzọ, na ọ rịgoro n'eluigwe, na ọ na-anọdụ n'aka nri Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, na n'ebe ahụ ka ọ ga-esi bịa n'oge ikpeazụ nke ụwa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. I kwere na mmụọ nsọ, na nzukọ Katọlik nke dị nsọ, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke arụ, na ndụ ebighị ebi ma ọnwụ gabiga. Ị na-achọ ka eme gị baptizim n'okwukwe nke a? Ị ga-ewerekwa obi kwere ekwe na-edebe ọchịchọ nsọ nke Chineke na iwu ya niile. Ị ga na-akpagharị n'ime ha ụbọchị niile nke ndụ gị. Chineke onye ebere, kwee ka e lie Adam ochie n'ime nwa nke a n'ụzọ dị otu a, na a ga-eweli mmadụ ọhụụ n'ime ya. Amen. Kwee ka agụ mmehie nke dị n'anụ arụ nwa n'ime ya, ka ihe niile nke mmụọ nsọ dị ndụ n'ime ya dụkwa n'ime ya. Amen. Kwee ka o nwee ike na ume imerisi ekwensu n'ụwa na anụ arụ. Amen. Kwee ka onye ọbụla nke e nyere gị n'ebe a site n'ọnọdụ na ije ozi nke anyị, ka e wekwa ezi omume nke eluigwe yikwasị ya dịka uwe, ka e nyekwa ndụ ebighị ebi site n'ebere gị, onye nwe anyị Chineke dị ngọzi, onye dị ndụ, na-achịkwa ihe niile ruo ụwa ebighị ebi. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, gị onye ọkpara gị ịhụbigara n'anya oke Jizọs Kraịst, n'ihi mgbaghara mmehie anyị, ọ wụsịrị mmiri na ọbara kachasị oke ọnụ n'akụkụ ya. Onye ndị na-eso ụzọ iwu ka ha jee mee mba niile ka ha bụrụ ndị na-eso ụzọ ya, na-eme ha baptizim baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Anyị na-arịọ gị ka ị nụrụ arịrịọ nke nzukọ gị nke a, doo mmiri nke nsọ, doo mmiri nke nsọ dịka ihe omimi n'ihi nsacha mmehie, ka nwa nke a gaji ime baptizim n'ime ya ugbu a, ka ọ nata uju amara gị, ka ọ dịgide n'ọnụ ọgụgụ nke ụmụ gị ndị arọtara, ndị okwukwe ndị arọtara site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. You will come and carry her. Stand here. Come close. All right. Okay, back ma mgbe ya mere oyi na
She'll cry more. That's why I want to give her a break. All right, girl. That's enough. All right. Gwa wanka. Mona Chimso. Grace Mona Chimso. Emem gi baptism na hankenna. Na nke ọkpara na nke mmụọ nsọ chọọchị Chineke asị. Anyị adọrọ nwa nke a n'ime nzukọ igwe atụrụ nke Kraịst. Anyị aka ya akara nke obe ka ọ bụrụ ihe ịrịba ama na-emesịa na ọ gaghị atụ egwu, ọ gaghị eme ihere ikwupụta okwukwe nke Kraịst onye akpọgidere n'obe na ịlụ ọgụ n'okpuru ọkọlọtọ ya dịka nwoke megide mmehie na ụwa na ekwensu ka o guzogide dịka ezi onye ọgụ n'oru Kraịst wee rue n'ọgwụgwụ ndụ ya. All right. Sorry, Grace. Clean her face. That's all right, girl. All right. I will have to end it there and speak extemporally. All of us know this family have baptized their other two children, so they know what is to be done. I'm sorry that I embarrassed these two people by recruiting them. I hope you don't mind it. I give you the opportunity to take care of one of the sheep of the Lord Jesus Christ, because I will not baptize a child who is not represented by the 5 parents that the church decides to give to a child for his or her upbringing. In our church tradition, every child that is brought to baptism must have 5 parents. If it's a boy child, he will have 2 fathers, 3 fathers actually, and 2 mothers. That's 2 fathers, 2 godparents, and his biological father. If it's a girl child, she will have 3 mothers and 2 fathers. 2 godmothers and her biological mother, and 2 fathers. Her biological father and another godfather. That is the system of the church. The reason for surrounding this child with 5 parents is to make sure that she doesn't escape. Catch them young. Make sure they don't run away from the faith. Guide them until they stabilize and become full-grown members of the church. That's our desire. And I pray that all those who have been appointed to be godparents to this child will know the responsibility that lies on them to take care of this child along with the biological parents. Training children in this country is a very difficult thing. We all have come to know that. And that is why what the church has decided to do becomes even more relevant. That is why we call upon anyone who accepts to be a godparent. We encourage them to get involved in the lives of the children so that those children will not escape. They will not be eaten up by the wolves that are around seeking to destroy our children. May God empower all of you to bless this child in Jesus' name. Amen. What I have in my hand is a candle, probably very cheap. I don't know where Sister Charity gets them or how much he buys each one of them for. But whereas it is not too expensive, what it stands for is very, very significant for us. And I want everybody to listen, whether you are a godparent now or not, because one day you may be called upon to be a godparent. What I have behind me here, this big one here, is called a Christ candle. The Bible tells us that Christ is the light of the world. And he says, anyone that walks with me cannot walk in darkness. If you are following Jesus, you will not walk in darkness.
And so, having him, the Christ, we become lights in the world by lighting our own candles from him. He gives us life. He gives us light. The Bible tells us that we ourselves are the light of the world. And being light of the world means we are going to stay close to Christ. That is why we light this candle and give it to one of the godparents. In this case, a mother. No, not you. This is a girl, so I'm going to give one of the godmothers. With this light, guide the child. And the reason I'm not giving it to the biological mother is to let the godparents know that you are also involved in the life of the child. Please join. I'm sorry that you were not consulted, but Chineke can give you an assignment whether you want it or not, because he knows you can do it. I want to pray that you can do this. Cancel the names of those other people. Put these ones in there. Put them there. They can do it. Hallelujah. Cancel their names. They are not worthy to be godparents if they will accept to come and they didn't come. So guide the child and let her know that Jesus is Lord. When she grows up, she will not forget the word of God that you teach her. Find out where they live if you didn't know before. Stop by from time to time. Call the parents from time to time and find out how she is doing. And on occasions, Christmas, New Year's Day, birthdays, go across and buy some little gifts for children. And let them know that you are part of her life. And that way you'll be blessed. Amen. Amen. Father, we commit these your children to you. Lord, we ask that you will make them worthy of the calling wherewith you have called them. Bless them, O God, as they embark on this assignment that has been given to them. Our brother and our two sisters and the parents of the child. Lord, grant that they will work as a team to lift this child and make her able to keep all the promises we have made on her behalf today, so that when she grows up, she will take them by herself and be confirmed in this faith by the bishop, so that your name will always be glorified in her life. Through Jesus Christ our Lord. Amen. I introduce to you the newest member of the church, Muna Chimso Wafo. Praise the Lord. Amen. The peace of the Lord be always with you. Let us give one another a sign of peace. May you really be blessed. Hallelujah. May you really be blessed as you fellowship. Yeah, after the announcement. May you really be blessed. May you really be blessed. Hallelujah. May you really be blessed. Hallelujah. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hallelujah. I want to thank those who are worshiping with us for the first time or for the first time since the new year. This is your first time of coming to the church. Let us resume our welcome for our new visitors, those who come to worship with us. Forgive me, I don't want to embarrass anybody, but if this is your first time of coming to this church this year of 2022, please stand. We want to welcome you. This is your first time of coming this year. Oh, hallelujah. God bless you. Welcome, welcome, welcome. We welcome you in the name of the Lord, and we pray that God will bless you for coming. And please, whenever it's possible, come and join us. God bless you. You may sit down. And for those who have just returned from Nigeria, we welcome you back. We thank God that He kept you.
We thank God that He kept you all through your time there and brought you back safely. God bless you. Later on, we shall be having a Thanksgiving from one of the families that went to Nigeria and came back safely. We now invite the senior warden, and as he comes, please remember the announcement I made. Watch out in our various forums and in our various media outlets. You will get information about our Bible study group on the 4th of February at 7 p.m. How you join the Zoom Bible study will be published on our various outlets. God bless you. Thank you, Venerable. Good morning, everyone. Maman, don't have too much today. Just a reminder for those who may not have already completed their pledge forms for 2022. Please do so as soon as possible. It literally, email the online one, get send it like WhatsApp or like email. It will take you like 5 minutes if it takes you any time at all. It's very, very simple, especially I will see you really the realm thing before, the realm site before. But it's very important for us to do that, even if you don't do it electronically. And with paper copies here. So please, as soon as possible, do that. A reminder for the council that we have our council meeting. The first council meeting of this year is this Thursday. We have a lot to discuss, including obviously the annual meeting, elections coming up, and many, many other things. So please, let's be on time, 7 p.m., so that we can be done in a good time. We're not there till midnight. So please, let's be on time, council members, at 7 p.m. All praise be to God. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị kwado nwa anyị maka oriri nsọ site n'ịbụ abụ number 9, hymn number 9, page 6 at the back of the hymn book.
on the windows. Every copy you have has an A and B page. The B page is in English. The A page is in Igbo. We try to oscillate between two of them. Get some copies, please. Make sure everybody has a copy. And if you really want to worship with us, this is the best part, and you need to follow what is going on. If you cannot speak Igbo language, everything you're hearing from me is written in English on the right side of every page you turn. Let us participate in the Holy Eucharist. Page 24. Watch out, I might be changing from English to Igbo from time to time so that people can follow what we are doing. Middle of the page, Ekpere Eucharist, Nkembu, item number 18. Onye nwe anyị nọnyere unu, bulitenu obi unu, ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa olu anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka amụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọnwa n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu, ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwe. Ebe ị na-adọ anyị aka na ntị ka anyị bụrụ ndị hụrụ okwu gị n'anya, na-agụ ya, na-akụzi ya, na-eri ya dịka nri, ka ọ bụrụ anyị ndụ ezie. Ya mere, anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na ụsụ niile nke eluigwe, na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ, nsọ, nsọ ka onye nwanyị dị, Chineke ga-enwe ike na ume niile. Eluigwe na ụwa jupụtara n'otuto gị. Hosanna n'ebe kachasị elu, Hosanna n'ebe kachasị elu. Onye a gọziri agọzi ka onye ahụ nke na ya na-ahụ ebe Hosanna n'ebe kachasị elu, Hosanna n'ebe kachasị elu. Ka anyị kpere Chineke. You may be seated as we pray. In English now. Accept our praises, Heavenly Father, through your Son, Jesus Christ, our Savior. And as we follow his examples and obey his command, grant that by the power of your Holy Spirit, these gifts of bread and wine may be to us his body and blood, who, in the same night that he was betrayed, took bread, and when he had given thanks to you, he broke it and gave it to his disciples, saying, "Take, eat. This is my body which is given for you. Do this in remembrance of me."
In the same way, after supper, he took the cup and gave it to the disciples and gave you thanks. And he gave it to them, saying, "Drink this, all of you. This is my blood of the new covenant, which is shed for you and for many for the forgiveness of sins. Do this as oft as you shall drink it in remembrance of me." Therefore, we proclaim the mystery of faith. Christ has died. Christ is risen. Christ is coming again. Ya mere, nna anyị nke eluigwe, anyị na-echeta aja Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube. Ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube, anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu aja ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị aja ekele na otuto anyị nke a. Mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke, biko menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke onye kpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi, ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile, ikpe niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Anya na page 29. Middle of the page. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu arụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị ebere. Lamb of God, you take away the sins of the world, have mercy. Page 30, ekpere nke obi dị umeala mmadụ niile. Anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume nwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kpee onye nwe anyị onye ahụ ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Werenụ okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, nwekwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. For those of you who may not have come since the pandemic, we have small cups, and every cup like this has the bread or the wafer at the top and the wine below at the cup.
When you get your own and go back to your seat, there are 2 layers of the opening. You lift the first one, you get the bread. You lift the second one, you get to your wine and you can drink. And the ushers will come and get the empty cups for disposal. God bless you as you commune with us today. Amen. The choir first, please. The acolytes first, get yours. Go back to your seat, eat it. Remember that Christ died for you, and be thankful. The choir, one after the other. Take and eat in remembrance that Christ died for you. Feed on him in your hearts by faith with thanksgiving. The body and blood of Christ given for you. Keep your hearts and minds in the knowledge and love of Christ. Eat in remembrance that Christ died for you. Feed on him in your hearts by faith with thanksgiving. The body and blood of Christ. The body and blood of Christ. Preserve you unto everlasting life. Eat and drink in remembrance that Christ died for you. Feed on him in your hearts by faith with thanksgiving. The body and blood of Christ. Amen. Come on now. Get the table. Oh Jesus, Chukwu were mana si n'eluigwe n'azụ mgbe dum. Abụ. Hymn number 14, Abụ 14. One, 4.
biko lee Verse 1. Page 32, Usoro nri nsọ, page number 32. Dịka nnukwu ala peji ahụ, dịka onye nzọpụta anyị kụziri anyị, etu a ka anyị na-ekpesị. Na anyị nke bi n'eluigwe, ka aha gị dị nsọ. Alaeze gị bịa ka emehie na-achọ n'ụwa dị ka na eluigwe. Nye anyị taa nri ụbọchị anyị, gbaghara anyị mmehie niile anyị dị ka anyị si gbaghara ndị niile mehiere anyị. Edubala anyị n'ime ọnwụ, nwa ma dọpụta anyị n'aka ajọ ihe n'ihi na alaeze n'ike na ekele mgbere soro nsọ page 33 mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na i were arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị.
site n'aka ya anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ àjà dị ndụ a chọrọ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ na ịlụ ọlụ ga-ewetara gị otuto na nsọpụrụ. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ndị Igbo na-asị na onye gawa njem gwa anyị si agawala, ya lọ anya si ya ịlọla. Ọ bụ n'ụzọ dị otu a ka ezinụlọ Chief Adiele ga-achọ ka ha bịa kelee Chineke na dịka ekpere ha na-ekpere mgbe ha na-ala Naịjirịa n'ihi ihe niile mekuru ha, na Chineke eduola ha, ha ga-alọta n'udo. As we sing hymn number 148, is it? Hymn 148, anyị ga-asị ka ezinụlọ Adiele na onye ọbụla gara ụlọ chọrọ isonye ekele n'ụzọ dị otu a ka ha bịa nye ekele. Ọ bụrụ na anyị emechaa nke ahụ, anyị ga-ekuru nwa anyị mere baptizim bịa chee ya n'ihu Chineke. Come on, let's do that. Abụ 148. And keep as in the last verse. Soro anyị tobe onye amara n'ihi na ọ dị ukwuu, ọ bụ onye na-eme ihe ọma. Chief Adiele, biko, ọ ga-adị anyị nnọọ mma na ịgwatụrụ anyị ihe mere iji kpebie gị na nwunye gị na ezinụlọ gị ịbịa taa bịa kelee Chineke n'ihe ọma mere. Bring us the other one. This one is out. Change the batteries, please. Thank you. Yes. Ọsọs ndewo niwo. Ndewo. Chukwu gọzie mmadụ niile n'aha Jizọs. Enweghị m ọtụtụ okwu, eleghị anya nkwụfu nwaanyị ma emeju ofu ya. Mgbe anyị na-alaje ụlọ ịga ili ọpara nne m na ọpara nne nwaanyị m, anyị fụtara nga ya nara ike n'aka Chineke nna ka o duo anyị n'udo. Ya edukwana anyị n'udo, dulatakwa anyị n'udo, ladịghị mmekpa ahụ anyị nwere ma ọgịga ma ọlịlọ.
anyị si Chineke nna nara ekele n'aha Jizọs. Amen. Onye anyị kpọfụtala ehihie a ebe si Chineke nna thank you. Tụkwasakwa ya elu mgbe anyị lụrụ nwaanyị nwoke nwetara ọrụ na field ya architecture na New Jersey. So mgbe anyị lụtere anyị agbara ka anyị gaga situate ya ebe ahụ doga n'ụlọ ka ọ makwara ala ebe ọ nọ n'ime ya. Ihe niile agacha nke ọma, anyị alọta nke ọma. Ya mere anyị ji ka wụrụ the first time anyị na-abịa chọọchị dị afọ a. N'ihe niile ọ gara nke ọma, anyị si Chineke nna nara otuto. Praise the Lord. Hallelujah. Chineke anyị dị mma. Di m ekwuola, o nwere small thing m chọrọ ịadịla ime ihe o kwuru na ihe gbasara olili my senior brother. Ama m dị ka some of unu here maara or some amaghị na ihe gbasara the two sons my senior brother nwere. Ha gara in a wrong direction. So before the burial of my senior brother, God restructured her and made them whole. Amen. When I say made them whole, completely whole. Amen. So, her participate here, corporate participate here very well in Ulili, my brother. Amen. So I'm here today. Now, that what God cannot do does not exist. Our God is the God that answers by fire. Yes. We cried, and God answered our prayer and showed us mercy. So no track after my Elicha Opranedim Lie Opranem Yero on the 4th. One of my nephew, a May wedding. So Chineke take absolute control of that wedding. Helila gachoto demma. So Chineke say Yari wood to na Jesus. Oh, and the other, Sheila Lotta, do you want to give testimonies of what God did for you? Anybody? Okay, let's thank God. Ka anyị kpere nụ Chineke. Ọ bụrụ anyị ihe ọṅụ onye nwe anyị dị ngọzi ịbịakwa n'ihu gị ọzọ n'ihi na mgbe ụmụ gị ndị a na-ala Naịjirịa anyị nara ike n'aka gị sị gị biko duru ha laa nke ọma, nyere ha aka n'ihe niile ha gara ime na Naịjirịa. Mgbe e mesịrị dulatakwa ha n'udo, ga-aza ekpere anyị, mere ha karịa otu anyị nwere ike iche na otu anyị nwere ike ikpe. Ọ bụ ya mere ụmụ gị ji ebutere gị abụ ekele, anyị esoro ha na-asị nara ekele n'aha Jizọs. Nara mbuli elu na nkwanye ugwu niile, nara ọjịja mma ịchị isi na mbuli elu niile, ka otuto wee si otu a dịrị ha nsọ gị. Kwekwa ka ngọzi gị na-abara ụmụ gị ụba. Anyị na-ekele gị n'ihi nwa ha bụ Chief and Lolo onye nọ na Chiadele, nwa ha nwoke the architect onye nwetara ọrụ ọhụụ na New Jersey. Anyị na-arịọ ka ị duru ya n'ọrụ ahụ, kwee anyị na-arịọ gị ka o mee nke ọma n'ihu ọrụ ya, wee si otu a bụrụ onye mbụ n'etiti ndị ya na ha nọ, ka ha wee lee ya anya ọma, ya wee na-aga n'ihu n'ọrụ ya. Otuto esi otu a dịrị ha nsọ gị. Nara ekele na otuto. Anyị na-echetakwa ụmụnne anyị ndị ọzọ ndị gara Naịjirịa wee lọta n'udo, wee soro na-enye ekele taa. Otuto na nsọpụrụ dịrị gị onye nwe anyị, onye rụrụ anyị ihe ọma ndị a niile, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mgbe ha na-abanye ugbu a na-agaghachi n'ọrụ ha dị iche iche, Chineke biko kwara ha ụzọ ebe ụzọ na-adịghị. Nye ha amara n'ihu ndị ha na ha na-eje ozi, ka ha nata ihu ọma n'etiti ndị ha na-ejere ozi, na-aga n'ihu ọrụ ha. Ka ọ ga-abụ n'ime afọ a ụmụ gị aga n'ihu karịa otu ha gara n'afọ gara aga. Ihe a dịrị anyị mma karịa otu ọ dịrị anyị n'afọ gara aga. COVID ewere ihere laa, anyị abụrụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ, na-eto gị na-aja gị mgba mgbe niile, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Peace of God which passeth all understanding, keep your hearts and minds in the knowledge and love of God and of His Son Jesus Christ our Lord. The blessing of God Almighty, the Father, Son, and Holy Spirit be with you now and forever. Amen.
Imela o, imela o, imela Chineke obiọma, imela onye na-eme mma, imela o, imela o, imela Chineke obiọma, imela onye na-eme mma, imela o, imela o, imela Chineke obiọma, imela o. All right, anyị ga-akpọzi ndị bịara kpọta nwatakịrị na baptizim ka anyị were nwa a dịka omenala Anglican anyị siri dịrị chee ya n'ihu Chineke. Biko chọtara m ebe ahụ a na-eme ikele ekele nke ndị inyom mgbe ha mụsịrị nwa. Gwa m peji ọhụụ ka anyị turn out to it quickly. Ikele ekele nke ndị inyom, page 263 na ekpere na abụ, page 263 na ekpere na abụ. Sista anyị mụrụ nwa, ngwa kuru nwa ahụ bịa, gị na di gị na ndị mbe, all those godparents, please come. Let us present this child before God. Stay there, your wife, then all the people, yes. No, you stay there. Yeah. Because Satan on page 263. Satan, Psalm 127. One of you will read it for me, church, please. Ebe ọ dịworo Chineke nke pụrụ ime ihe niile mma site na obiọma ya ime ka nwanne anyị nwaanyị Regina, is it Regina? Mụpụta nwa n'udo, o wee chebe gị ka ị pụọ n'ihe ize ndụ ukwu nke ọmụmụ nwa. Ya mere ị ga-enye Chineke ekele ka anyị gee ntị nụrụ abụ ọma 127. Ọ bụrụ na Jehova ewughị ụlọ, n'efu ka ha dọgburu onwe ha n'ọlụ n'ime ya bụ ndị na-ewu ya. Ọ bụrụ na Jehova echeghị obodo, n'efu ka onye nche mụrụ anya. Ọ bụrụ unu ihe efu, unu ndị na-ebili n'isi ụtụtụ, ndị na-ala azụ n'ịlọdụ ala, ndị na-eri nri nke ihe mgbu dị iche iche. Otu a ka ọ na-enye ndị ọ hụrụ n'anya ụra. Lee, ihe nketa nke na-esi n'aka Jehova bịa ka ụmụ bụ, ụgwọ ọlụ ọ na-akwụ ka mkpụrụ nke afọ bụ. Dịka akụ n'aka dike, otu a ka ụmụ amụrụ na mgbe okorobịa dị. Onye ihe na-agara nke ọma ka nwoke ahụ bụ nke chiworo akụ ahụ, o jue n'akpa akụ ya. Ihere agaghị eme ha mgbe ha na ndị iro ha na-ekwukọrịta okwu n'ọnụ ụzọ ámá. Thank you. Stop there. On page 364, na ekpere nke Onyenwe anyị, nna anyị nke bi n'elu igwe, ka aha gị dị nsọ, ka alaeze gị bịa dịka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu ahụ n'ụwa. Nye anyị nri taa, ka ga-ezuru anyị ụbọchị taa. Gbara ihe ọjọọ niile anyị mere, tụ anyị onwe anyị si gbara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụ, mụta n'aka ajọ ihe, na alaeze bụ nke gị, ike na otuto mgbe niile mgbe niile. Amen. Onyenwe anyị, zọpụta nwaanyị a bụ oru gị, bụrụ ya ụlọ elu dị ike. Onyenwe anyị, nụrụ ekpere anyị. Ka anyị kpere Chineke.
onye nwe anyị na-enye gị ekele na ọ masịrị gị ịnapụta nwanne anyị nwaanyị Regina n'ezigbo ihe ize ndụ nke ọmụmụ nwa. Ya onwe ya na nwa adịrị ndụ n'ala ndị dị ndụ ga-edowe ha ruo taa ha kutere nwa a ka eme ya ihe dị n'arụ Kraịst. Anyị soro nwanne anyị nwaanyị na di ya na ndị mbe na ikwu na ibe ndị a nọ n'ebe a na-ekele gị n'ihi ihe ọma i mere anyị. Kwee anyị na-arịọ gị ka nwa nke a tolie n'ịhụnanya na egwu nke aha nsọ gị, ka ọ bụrụ onye na-atụ egwu gị, ghara ịla azụ n'ihe nke gbasara Chineke anyị. N'ụtụtụ na ehihie n'abalị, kwee ka aha gị bụrụ ya ụlọ elu n'ike, ka o wee si otu a na-eme nke ọma. Isi na ọ bụrụ na anyị atụziere nwata aka mgbe ọ dị na nwata, ya tolie, ọ gaghị echefu ihe ọ mụtara na mgbe ọ dị na nwata. Ya mere Chineke anyị, biko nye anyị ike, ndị nne na nna na ndị mbe niile, ka ha nwee ike ịzụpụta nwa a n'egwu nke gị, otuto wee si otu a dịrị ha nsọ gị n'ime ndụ ya. Onye nwe anyị, anyị eche ya n'ihu gị ugbu a, na-asị gị were ya kwara ngwa ọrụ, ọbụnadị mgbe ọ dị na nwata, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị gọzie chebedebe gị. Onye nwe anyị bụrụ ihe nke ihe n'ahụ gị, ya nye gị udo. Ka ngọzi Chineke bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dịrị ihe gị ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Imeela, ekele dịrị gị mma. Chineke na-enye nwa, imeela, otuto dịrị gị mma. Chineke na-enye nwa, imeela, ekele dịrị gị mma. Ọ bụrụ na unu ga-echeta, o teela anyị gara ime nwatakịrị a baptizim, ma n'ihi ọdachi bịakwutere ndị Nwafọ family, ha enweghị ike ime nwatakịrị a baptizim mgbe anyị yiri ya. Ndị church, our brother Uche Nwafọ wants to talk to you. Let's hear for a minute what he wants to say. Enyemaka na ekpere na okwu nkasi obi ha nyere anyị ma ọ bụ nwaanyị ha. Like onye ụkọchukwu kwuru, my second daughter, mgbe kwesịrị ime baptism, I think that was on August last year, before ọ bụ nwaanyị ha for that period. Asịze ka emecha everything before I so ekelere m Chineke onye ji unu kwara ngwa ọrụ. A lot of people n'ama ha, ndị n'ama ndị ha were person, ha contribute to make sure that now my mother-in-law's remains ebula n'ụlọ. Chineke emekwa ebere ka ya ebula ya ụlọ. The burial December gara aga, everything aga n'anya. Ekelere m unu rinne, kelekwa onye ụkọchukwu na ndị elders of this church, otu ha chiri matara ya ọsọ enyemaka, na-akpọkwa na phone ma ndị na-send their prayers across. My family and I are very, very grateful for all those things. Asị m Chineke onye na-akwụghachi ụgwọ ọrụ, ya kwụghachi unu niile mmadụ n'aha Jizọs. Thank you. God bless you. You may now go back to your seat. Echeghị m na o nwere ihe anyị na-echefu. Anyị ga-ekpezi ekpere anyị ji agbasa. Dula, Lord. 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 Dula, Lord.
dula anyị ụlọ. Eze Jizọs dula anyị ụlọ. Dula anyị na-arịọ gị duru anyị laa. Duru anyị laa. Eze Jizọs duru anyị laa. Duru anyị laa. Ka anyị kpere Chineke. Anyị gụrụ onwe anyị na ndị ihu ọma kpọrọ Chineke ịnọ n'ihu gị, ịnụrụ okwu gị, ịbụkụ gị abụ ọma, ikpe ekpere n'ihu gị na inye ekele na otuto n'ihi ihe ọma i mere anyị na mgbe gara aga. Anyị na-ekele gị nnukwu ekele na ị mere ka ofe ndụ a gaa nke ọma. Anyị na-aja gị mma na ịnụrụ ekpere anyị. Anyị nwere olileanya na ị ga-aza anyị ọbụna dị karịa otu anyị nwere ike ikwupụta n'iru gị. Onye nwe anyị, anyị na-arara ụmụnne anyị ndị nọ n'ihe mgbu nke ọrịa, na-etinye n'aka gị tụmadị nwanne anyị nwoke bụ Papa Vincent Ndụbụisi aha ya otu. Anyị na-arịọ ka ị gwọọ ya, napụta ya n'ihe ize ndụ nke ọrịa. Otu a ka anyị na-ewere ya mere mgbakwasị okwu, na-echetakwa ndị ọzọ niile ndị nọ n'ọrịa ugbu a, ma ha bụ ndị chọọchị anyị ma ha abụghị. Ihe anyị maara bụ na ha bụ ụmụ gị ndị chọrọ inye aka n'aka gị. Nyere ha aka n'aha Jizọs. Gwọọ ha nrịanrịa n'aha Jizọs. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala n'ụlọ anyị dị iche iche, Chineke biko gbaa anyị ume n'ọlụ niile nke i tinyere n'ihu anyị n'ime afọ a. Anyị maara na ọrụ dịrị anyị hiri nne. Anyị enweghị ike ịrụ ya n'aka onwe anyị. Anyị chọrọ inye aka gị, Nna nke eluigwe. Nyere anyị aka ka anyị mee ihe ga-atọ gị ụtọ, rụọ ọrụ ga-ewetara ha nsọ gị otuto n'ime nzukọ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chebe ụmụ gị mgbe ha na-apụ na-abata, mgbe ha na-aga n'ihu ọrụ ha dị iche iche. Onye nwe anyị, ekwela ka ihe ize ndụ ọbụla rute ndị gị. Were ndị mmụọ ozi gị gbaa anyị gburugburu, ka anyị bụrụ ndị ga-adị ndụ n'ala ndị dị ndụ, inye gị otuto na nsọpụrụ na ibuli ha nsọ gị elu. Nara ekele, nara nsọpụrụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka udo nke Chineke nke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Abụ anyị ga-eji pụọ. Anyị ga-eweta ofe nro anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 147, hymn number 417. 147.
anyị nọnyere unu laa n'ụjọ. Thanks for coming. Thanks for coming.